mama ịghọta nke ndị oji azụ abata ụlọ. Anya zoro ezo, anya be ndị mmụọ, anya be ndị mmadụ, anya nke ndị nche na mụ na ha pụ, mana m amaghị na ha bụ Judas. Bụrụ m agha Chukwu, Judas erika. Anya n'etiti ndị ogwu magana, green snakes in green grasses. Ndị anyị tara bụ n'obi tara bụ anyị n'anya. I know, Lord, that one with God is majority, and with you on our side, victory is assured. Papa, arise, O Lord, scatter my enemies, arise my Father, come out for me, defend and protect me, Father. Yahweh says in Isaiah 54:15 that they shall surely gather, but because they are not of me, they shall be scattered. Scatter them, O Lord. In Psalm 68 verse 1, it says, arise, O Lord.